ka ịhụnanya onye nwe anyị bụ Chineke nọnyere gị ndị ọma na-ege anyị ntị. N'ebe ntụgharị gị n'ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ ezinụlọ ewuru n'elu ugwu. N'ezie, ọ bụrụ na mmadụ niile ndị a zụrụ n'ụlọ ndị nke Kraịst gara n'iru n'okwukwe ha kamgbe 2000 abụọ, a gara enwe ọtụtụ ndị nke Kraịst n'ụwa taa karịa ka e nwere. Ajụjụ m bụ, gịnị mere ndị mmadụ ji adapụ n'okwukwe? Kedu ụdị okwukwe nke na-adị ike site n'ọgbọ ruo n'ọgbọ? Ọ bụ naanị ezi okwukwe pụrụ isi n'ọgbọ ma ruo n'ọgbọ. Na ihe ọmụmụ a, onye ozi Chineke ga-akụziri anyị ka anyị pụrụ isi nyefee ụmụ anyị okwukwe anyị. Dịka ị na-ege ntị, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Taa, n'usoro ihe ọmụmụ bụ olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị ga-eleba anya n'isiokwu nke akpọrọ ezinụlọ ewuru n'elu ugwu. Ezinụlọ ewuru n'elu ugwu. Anyị ga-ahụ ụfọdụ ihe dị mkpa, nke otu n'ime ha bụ ejirimara nke okwukwe na-anọgide site n'ọgbọ ruo n'ọgbọ. N'ime nke a, anyị ga-ahụ okwukwe nke nwere owuwe anya, okwukwe nke na-anọgide, okwukwe nke na-efe efe. Anyị ga-ahụkwa okwukwe nke nwere nkwụsị ike. Na nke abụọ ya, anyị ga-ahụ mkpa nke okwukwe na-anọgide site n'ọgbọ ruo n'ọgbọ dị. Anyị ga-ahụkwa ka anyị pụrụ isi rute ụmụaka anyị, rute ndị agbata obi na ndị enyi anyị, rutekwa ụwa niile. Ama m ilepụwa anya site na windo ụgbọelu n'abalị. Oge ụfọdụ ana m eme nke ahụ, kacha nke mgbe m na-apụghị ịrahụ ụra. Eleghị anya, mgbe m ga-anọ n'ụgbọelu na-alaghachi ụlọ site n'ebe m jere ikwusa okwu Chineke n'ike ọgwụgwụ, na-eche mgbe m ga-erute ụlọ. Ụgbọelu ahụ gakwa na-efe ịgafe ebe nwere ala ubi dị mbara nke ukwuu. Mgbe ụfọdụ, ị pụrụ ịhụta osimiri ma ọ bụ mmiri na-asọ asọ, ma ọtụtụ oge ọ bụ ike ọchịchịrị nke nọ site na maịlị ruo na maịlị ka ị ga-ahụ. Mgbe ahụ, ị ga-ahụtakwa n'elu ala, ị ga-ahụ obere ọkụ. Ngwa ngwa, ị na-elekwasị anya n'obere ihe ahụ na-acha ụcha. Eleghị anya, ọ bụ obere ụlọ arụrụ n'ubi nke nọrọ n'onwe ya n'ebe dị anya site n'ụlọ ma ọ bụ okporo ụzọ ọbụla. Ị gara ajụ onwe gị ajụjụ maka ndị ahụ bi n'ebe nta nke obere ọkụ ahụ na-acha. Maka ndị ahụ bi n'ebe nta ahụ obere ọkụ a na-acha, ọbụna ha adịghị ehi ụra n'ime abalị. Ha na-agụ akwụkwọ ka ọ bụ ihe onyonyo TV ka ha na-ele. Eleghị anya, ha na-ekpe ekpere n'oge ahụ. Ha maara na o nwere onye nọ fit ruru 40,000 n'elu na-ahụ ọkụ ha, na-echekwa maka ha. Jizọs kwuru na ndị na-eso ụzọ ya bụ ihe nke ụwa. Anyị kwesịrị ịdị ka obodo ewuru n'elu ugwu, nke a pụrụ ịhụta site n'ebe dị anya, kacha nke n'abalị. Ọzọ, ndị enyi m, dị ka ọchịchịrị na-agbakọ, ihe ahụ na-enwukarị ya. Ọ dị ihe ndọta nke na-enweta mmasị mmadụ niile, na-eme ka ha nwee echiche ịma ihe ọ bụ. Ọ na-adọrọ ndị mmadụ rute nkasi obi na nchekwa na ịdị mma nke ọ na-enye. Ọ bụghị naanị na ọ chọrọ ka anyị kpọrọ ụmụaka anyị bịakwute Kraịst, kama ọ chọrọ ijikwa ezinụlọ anyị dọrọ ndị ọzọ bịa na mmekọrịta ya na ha. Akwụkwọ Nsọ sịrị na anyị kwesịrị ime ka ezinụlọ anyị dị otu ahụ na mmalite. A ga-adọta ụmụaka anyị ịmara onye nwe anyị Jizọs Kraịst. Mgbe e ritere Kraịst ụmụ anyị n'uru oge ha dị na nwata, ha ga-abụkwa nke anyị na ya ebighị ebi. Echere m na ọ pụghị mee bụ ụmụaka itolite n'ezinụlọ nwere ịhụnanya, ebe ha na-enweta ọzụzụ na ihe ịma atụ dị mma, ma ghara inwe obi ụtọ
maka ịmara Jizọs n'onwe ha. N'eziokwu, amaghị m onye ọbụla site n'afọ 17 ruo na 19 nke tolitere n'ezinụlọ ndị na-atụ egwu Chineke, nke na-abịabeghị mara Jizọs Kraịst dịka onye nzọpụta ha. Echetara m afọ ole na ole gara aga, otu n'ime ndị ukwu na-akụzi akwụkwọ nsọ n'ọgbọ gara aga dere ihe nkọwa okwu ya nke m nwere. Ọ bụrụ onye a na-akpọ Harry Ironside. O dere okwu ndị a. Ọ sịrị, enwere m na tebụl m otu foto nke nọteworo aka. Ọ bụ foto nke nna nna m, onye ọrụ ubi na Aberdeenshire, Scotland. Foto ahụ achasịwala n'ihi oke dị anya ọ nọworo. Ọ bụ ezie na agbalịwo m ikpuchite ya site n'ihe, n'ihi na achọrọ m idota ya na ndụ m niile. N'ihi nke a, ndị maara nna nna m agwụọ m ọtụtụ oge na n'ọgwụgwụ ụbọchị niile, ọ nara achịkọta ezinụlọ ya niile gburugburu ya ma nwee ofufe nye Chineke. Ọ nara ekpe ekpere maka nzọpụta na ngọzi nke ụmụ ya nakwa ụmụ ụmụ ya ruo n'ọgbọ nke 3 na nke 4. Dịka m na-ele iru agadi nwoke ọrụ ubi nke Scotland ahụ, ana m ekele Chineke n'ihi akụ nke Chineke a enyefere anyị n'aka. Ekelekwara m ya n'ihi ụzọ nke o jiworo zaa ekpere. Jorie Kinkard, onye dere The Power of Modeling, nke bụ atụgharị n'asụsụ Igbo, ike nke ntụziaka site n'omume, dere na ya na di ya chọburu ịmalite kwado maka ụmụ nke ime mmụọ ụmụaka anyị ngwa ngwa na ndụ ha, ọbụna mgbe a dị ime ha. Ekpere anyị mgbe ọbụla ndị ime nara abụ maka nwa nwere arụ ike nke ga-abịa ịmara Jizọs mgbe ọ dị na nwata. Chineke azawo ekpere ahụ na ndụ ụmụ atọ anyị ndị kacha okenye. Anyị na-aga n'iru ikpe ekpere maka nwa anyị nke nta. Ajụjụ nke m ga-ajụ n'oge bụ nke a: kedu ụdị okwukwe nke a na-enyefe site n'otu ọgbọ ruo na nke ọzọ, site na ndị nne na nna na-atụ egwu Chineke ruo n'ụmụaka na-atụ egwu Chineke? Ọ bụrụ na okwukwe anyị ga-aga n'iru mgbe anyị nwụsịrị, enwere ụfọdụ ejirimara nke a ga-ahụta na ya. Ezinụlọ nke Timoti, nwa Pọl n'ime Onyenwe anyị, gosipụtara ihe 4 ndị kacha mkpa n'ime ejirimara ndị a. Achọkwara m ịgụrụ gị ugbu a site n'akwụkwọ Timoti nke 2 isi 1 amaokwu 5. Gee ntị okwu ndị a. Ọ sị, ebe e mere ka m cheta okwukwe 2 na-adịghị na ya nke dị n'ime gị, bụ okwukwe nke buru ụzọ biri n'ime nne gị ochie Lois na nne gị Eunice. Ma emere m ka m kwenye na o bikwa n'ime gị, dịka edere n'ọlụ ndị ozi isi 16 amaokwu 1. Nne Timoti bụrụ nwaanyị Juu nke kwere na Jizọs Kraịst, ma nna ya abụrụghị. Timoti bịara, ịhụrụ, site n'ezinụlọ nke kewara ekewa. Nne ya bụrụ onye nke Kraịst, ma nna ya abụrụghị. N'ihi nke a, mmalite ọzụzụ ime mmụọ Timoti sitere n'ụmụ nwaanyị 2, nne ya bụ Eunice na nne ya bụ Lois. Ha kụziri Timoti okwu Chineke site na mgbe ọ dị na nwata. Dịka Timoti na-ele nne ya na nne ya anya, ọ hụrụ ihe atụ nke na-anọgide, bụ nke kwadokwara ọzụzụ akwụkwọ nsọ nke ọ natara. Ihe nke a lụpụtara bụ na mgbe ọ dịrị na nwata, ọ nabatara okwukwe ha, nwee amamihe ịnara nzọpụta, dịka akwụkwọ nsọ mere ka anyị mara n'akwụkwọ Timoti nke 2 isi 3 amaokwu 15. Ị hụrụ ụdị agbamume ezinụlọ ochie a pụrụ ịbụ
nye anyị taa. Nke a bụ akụkọ nke okwukwe nke siri ike nke ukwuu ruo na o jere rute n'ọgbọ atọ. Kedu ụdị okwukwe na-esite n'ọgbọ ruo n'ọgbọ? Ana m eche ya dịka m na-ededata ejirimara anọ nke dị oke mkpa. Pọl sịrị n'okwukwe Timoti bụrụ nke iru abụọ na-adịghị, nke sitere na nne ya nakwa nne nne ya. Okwu Grik nke a tụgharịrị iru abụọ na-adịghị ka a na-ahụta ugbo isii na agba ọhụụ nke akwụkwọ nsọ. Akwụkwọ James isi 3 amaokwu 18 kpọrọ ya enweghị iru abụọ. Ụdị okwukwe na-enweghị iru abụọ dị otu a na-eweta owuwe anya. Ọ na-erute ala, ọ na-aba n'ime. Ọ bụghị naanị ihe anyị na-ekwu maka ya, ọ na-emetụ ndụ anyị n'akụkụ niile ọbụla. Ọ bụrụ na okwukwe anyị ga-amụba n'obi ụmụntakịrị anyị nakwa ụmụ ụmụ anyị mgbe anyị lasịrị, o kwesịrị ịbụ ezi okwukwe kwụsiri ike na nke iru abụọ na-adịghị. Ọ bụrụ na anyị ga-enyefe okwukwe anyị n'aka ụmụaka anyị, anyị ga-eme nke a n'ụzọ e kwuru n'akwụkwọ Deuteronomy isi 6. Deuteronomy isi 6 amaokwu 6 ruokwa na nke 9 na-ekwu n'ụzọ eji agbasa ozi ọma dịka anyị maara ha ugbu a na-apụta ìhè mgbe anyị na-ebi ndụ anyị n'iru ụmụaka anyị. Gee ntị nke a n'akwụkwọ Deuteronomy isi 6 amaokwu 6 ruokwa na nke 9. Ọ sị, okwu ndị a nke mụ onwe m na-enye gị n'iwu taa ga-adịkwasịkwa n'obi gị. Ị ga-ejisikwa ike izi ha ụmụ gị. Ị ga-ekwukwa okwu banyere ha mgbe ị na-anọdụ n'ụlọ gị, na mgbe ị na-eje ije n'ụzọ, na mgbe ị na-edina ala, na mgbe ị na-ebili ọtọ. Ị ga-ekekwa ha n'elu aka gị ka ha bụrụ ihe ịrịba ama. Ha ga-abụkwa mkpọ na arụ n'etiti anya gị abụọ. Ị ga-edekwasịkwa ha n'awara ụzọ abụọ nke ụlọ gị na n'ọnụ ụzọ ama gị niile. Ihe anyị kwenyere ga-apụta ìhè n'akụkụ ndụ anyị niile. A ga-ekpughe ya n'ihe niile nke ndụ anyị nakwa arụ anyị nwere. Dịka m na-eleghachi anya n'ụbọchị mgbe m na-etolite n'ezinụlọ ndị na-atụ egwu Chineke, ana m aghọta na ọ bụghị ihe ndị ahụ a haziri n'ụzọ ha ga na-aga dịka iwu nke ụlọ bụ ihe ndị mekọtara ndụ m nke ukwuu. Kama ọ bụrụ ịhụta nne m ka ọ nara esi n'ime ụlọ ya pụta n'anya mmiri, ịmatakwa na ọ nọ na-ekpe ekpere maka ụmụaka ya niile. Mgbe ụfọdụ ị pụrụ ịnụ olu ya site n'ọnụ ụzọ ka ọ na-ekpe ekpere. Ana m agwa gị otu ihe, nke ahụ na-etinye mmekọta n'ime dịka ị na-etolite site na nwata. Amakwara m na ọ nara ekpere anyị niile ekpere ụbọchị niile. Ọ bụrụ akụkụ nke ndụ ya. Nna m n'otu aka ahụ kụziri m okwukwe na-enweghị iru abụọ. Dịka onye isi nke obere kọleji, ọ kụziri m ka esi anagide mmegide dị ukwuu. Mgbe ego ga-ezu ihe niile na-adịghị, o siekwa ike ịhụta ka anyị ga-eji mezuo ihe niile. Ahụtara m nna m ka ọ na-anagide ebili mmiri niile na nnagide nakwa n'ịhụnanya. Amụtara m ọtụtụ ihe site n'ile ndị mụrụ m anya karịa nke m pụrụ ịmụta na nkụzi nke a haziri ahazi. Enwetara m mmụta na-anọgide, ọ bụghị naanị n'oge ekpere na ihe ọmụmụ nke ụtụtụ, ma site n'ịhụta ịhụnanya ka e tinyere ya n'ọlụ nakwa site n'ịhụta nsọpụ nke mmụọ Chineke kwa ụbọchị na ndụ nke ezinụlọ ndị nke Chineke. Mba, adịghị m ekwu na ndị mụrụ m bụrụ ndị na-enweghị mmejọ ihe, n'ihi na ha bụrụ gị. Nna m bụrụ onye nọ n'ọrụ mgbe niile.
mgbe ụfọdụ n'oke ọrụ, ma okwukwe nke na-enweghị iru abụọ apụtaghị na mmejọ ihe adịghị. Oge ụfọdụ ahụtara m izi ezi nke okwukwe ha mgbe ha mejọrọ ihe ma chee ya iru, kwenye na ha mejọrọ ya ma chọọkwa ụzọ ime ya ka ọ dị mma. Emejọwo m ihe, ma Chineke bụ Chineke nke amara na mgbaghara mmehie. Nke ahụ n'ezie na-amasị gị mgbe ị na-etolite n'ezinụlọ ndị nke Kraịst. Mee ka ịghọta na ndị mụrụ gị, n'agbanyeghị na ha abụghị ndị zuru oke, ha nwere obi dị ọcha na obi dị umeala. Ha jikere ikwenye mgbe ha mejọrọ ihe. Ha na-adaberekwa na amara nke Kraịst Jizọs. Nke ahụ bụ okwukwe nke kwụsịrị ike, zikwa ezi. Amakwara m na ndị mụrụ m hụrụ Chineke n'anya n'obi ha niile, n'ihi na ọ pụtara ihe n'ụzọ ha si ebi ndụ ha. Nke ahụ bụ ụzọ m si nweta okwukwe ha. Echetara m ụfọdụ afọ gara aga ịhụta otu ahịrị n'akwụkwọ egwu poem nke na-akọwa ihe m na-ekwu maka ya. Ọ sịrị otu a: ahụrụ m gị ka ị guzoro n'ịdị ike ọtụtụ afọ, ma ahụtaghị m egwu nke na-enweghị echiche. Ahụrụ m gị ka ị guzoro n'ịda jụụ n'etiti nsogbu, ma ị nweghị obi ilu. Ahụrụ m gị ka ị guzoro n'ekpere n'ime iru uju, ma ahụghị m ekweghị ekwe. Ọ bụ ezie na ị kwuru okwu ziri ezi banyere Kraịst Jizọs. Enwetara m okwukwe gị site n'ile ndụ gị anya. Ya mere, ị hụrụ, ọ bụrụ na anyị ga-ahụta ụdị okwukwe nke e nyefere ọgbọ nke na-eso, anyị kwesịrị ikpe ekpere ka Chineke buru ụzọ nye anyị ya, n'ihi na ị pụghị inye ihe gị onwe gị na-enweghị. Izi ezi nke ije anyị na Chineke n'ọnọdụ niile ga-abụ ihe na-ekpebi nke a. Nke ahụ ga-abụ ọdịiche nke ga-ekpebi ma okwukwe anyị ọ ga-anọgide n'ike. Anyị kwesịrị ịbụ nduzi nye akpịrị ịkpọ nkụ maka Jizọs. Nke a bụ ihe Jori Kinkard dere: onye ọbụla na-atụ anya ụbọchị pụtara ihe nke anyanwụ na-amụke, nke na-eweta ikpo ọkụ n'obi anyị, mmekwa ka anyị nwee obi ụtọ. Mmekọrịta anyị na Jizọs pụrụ ime ka ụmụaka anyị nwee agụụ ha na ya inwe mmekọrịta. Nye m, ihe nke a bụ isi ụzọ iduru ụmụaka anyị bịakwute Kraịst. Ọ bụrụ na m ga-akwagide ụmụaka m ka ha tinye onwe ha n'okpukpere, apụrụ m inwe ụmụaka na-eme isi ike n'ụzọ, ma ọ bụ apụrụ ibi ndụ na-egosi mmekọrịta mụ na Kraịst nke na-adọta ndị ọzọ, mekwa ka ụmụaka m nwee agụụ maka nke a na ndụ nke ha onwe ha. Nke a bụ ụzọ dị mma isi mee ya. Pọl kwuru na okwukwe nke Timoti na-enweghị iru abụọ buru ụzọ nọrọ na nne ya ochie Lois nakwa na nne ya Eunice. Okwu ahụ nke bụ nọrọ pụtakwara ibiri, ịnọgide, nke bụ na o biri na ọ nọgidekwara. Ọ bụ ike nke ịnọgidesi ike gaa n'iru. Achọpụtara m n'ịgụ akwụkwọ Pọl na ọ hụrụ ide okwu ahụ bụ nọrọ n'anya mgbe ọ na-akọwa ihe ịbụ onye nke Kraịst pụtara. N'ihe ịma atụ, n'akwụkwọ ndị Kọrịntị nke 2 isi 6 amaokwu 16, ọ sịrị: n'ihi na anyị onwe anyị bụ ụlọ nsọ nke Chineke dị ndụ, dịka Chineke kwuru sị, m ga-ebi n'ime ha. N'akwụkwọ Timoti nke 2 isi 1 amaokwu 14, o dere: ihe ọma ahụ nke e nyere n'aka gị idebe, were mmụọ nsọ nke dị n'ime anyị na-eche ya. Na ndị Kọlọsị isi 3 amaokwu 16, ọ sịrị: kweenụ
ka okwu Kraịst were akụ ya niile biri n'ime unu. Okwu a na-atụ aka nke ụlọ nke mmadụ bi n'ime ya. Ndị nke Kraịst dị ka ụlọ nke onye bi n'ime ya bụ okwukwe. Ọ bụrụ na okwukwe anyị ga-agafere ndị ọzọ, ọ bụrụ na ụmụaka anyị ga-enweta ihe anyị nwere, ha ga-ahụ na okwukwe anyị na-anọgide, na ọ na-akwụsị ike na nsogbu niile na ndụ anyị. Ụmụaka anyị ga-amụta ọtụtụ ihe banyere okwukwe anyị mgbe ihe dị njọ karịa nke ha na-amụta mgbe ihe dị mma. Dịka ụmụaka na-anọdụ ala na-ele anyị anya mgbe nsogbu bịara, ha na-achọ ịhụta ma anyị nwere okwukwe nke na-anọgide. Ha chọrọ ịmata ma ihe nke anyị na-ekwu maka ya ma ọ na-arụ ọrụ n'eziokwu. Mgbe ụfọdụ, ọ bụrụ na anyị akpachaghị anya, anyị ga-ekwenye ka okwukwe anyị bịa ma laghachikwa, kama ikwenye ka o biri n'ime anyị. Pọl kwuru banyere Eunice na Lois na okwukwe ha biri n'ime ha. O were ọnọdụ n'ime ndụ ha n'agbanyeghị ọnọdụ ọ bụla, n'ihi na Kraịst Jizọs bụ otu ihe ahụ ụnyaahụ, taa nakwa ebighị ebi. Anyị onwe anyị pụkwara igosi iru ya nke bi n'ime anyị n'ime ọnọdụ ịma aka niile nke ndụ anyị. William Barclay dere otu oge, ọ sị, onye nke Kraịst bụ nwoke nke furu n'echiche, ịhụnanya na otito nke ihe Chineke mere nye ya, nke nwekwara ọnụnọ ọkụ ịgwa ndị ọzọ ihe Chineke pụrụ ime nye ha. N'eziokwu, Lois na Eunice nwere ọnụnọ ọkụ dị otu a. Ha were Timoti zụọkwa ya site na mgbe ọ dị na nwata. Ha kụziri ya akwụkwọ nsọ. Pọl degara nwa okorobịa na-agbaso ya ọtụtụ afọ. Mgbe e mesịrị, ọ sị, ị ga-aga n'iru n'ihe ndị ahụ nke mụtaworo, bụ nke e mekwara ka ha doo gị anya, ebe ị matara onye ị sitere n'aka ya mụta ha, nakwa site na nwata ị matara akwụkwọ nsọ nke pụrụ ime ka ị nwee amamihe ruo nzọpụta nke dị n'ime Kraịst Jizọs. Ka bụ akwụkwọ Timoti 3 amaokwu 14 ruokwa na nke 15. Lois na Eunice apụrụghị imechi ọnụ ha banyere onye nwe anyị Jizọs. Mgbe Timoti tolitere, ha malitere itinye okwukwe a n'ime ya. John Calvin kwuru sị, a zụrụ Timoti n'ụzọ nke mere na ọ ṅụrụ okwu Chineke n'ara nne ya. Okwukwe anyị kwesịrị ịbụ nke na-efe efe dịka nke ha. Anyị kwesịrị ịnọ na njike ime ka ụmụaka anyị kere òkè n'okwukwe anyị. Ọ bụ aṅụrị banyere Kraịst Jizọs na-eme ka ụmụaka anyị nwee ntinye n'ọlụ nke ime mmụọ ha nke ha na-apụghị ịgọnarị. Onye ode akwụkwọ Jody Kennard dụrụ ndị nne na nna ọdụ na amamihe ka ha nwee mkpachara anya ịhụta ohere a ga-eji kọọ akụkọ maka Kraịst, nọrọ na njike ka ha nwee ike were ohere ọ bụla pụtara mee ka akpịrị kpọọ ụmụaka ha nkụ maka Chineke. Ekwela ka ohere ọ bụla nke ikwu maka Chineke nye ha gabiga gị. Ọ bụrụ na m nwere obi aṅụrị banyere mmekọrịta mụ na Jizọs, meekwa ụmụaka m ka ha soro m kere òkè n'obi ụtọ ahụ, ha pụrụ ịchọ ka ha na ya nwekwa ụdị mmekọrịta ahụ. Site n'ibi ụdị ndụ okwukwe ahụ nke na-efe efe, Lois na Eunice zụlitere nwoke a na-atụ egwu Chineke. A gbara ezi ama site n'aka ụmụnna ndị dị na Listra na Iconium. Akwụkwọ Ọlụ Ndị Ozi 16 amaokwu 2. Kedu ka o si dịrị otu a? Mmadụ onye nwere okwukwe nke na-efe efe malitere ịzụ ya mgbe ọ bụrụ nwata, malitekwa ịhazi ndụ ya nakwa ịgwa ya. Site na mgbe ha batara n'ime ụwa, anyị pụrụ ịgbalịsi ike ka ha hụta ihe pụrụ iche maka ebe a nke Chineke tinyere ha. Pọl na-eme ka okwukwe ya nwee ihe na-eme ya na mmalite nke ihe odide ya, mgbe ọ kpọrọ ya nkwa nke ndụ dị n'ime Kraịst Jizọs. Timoti nke 2 amaokwu 1, ọ kpọrọ ya okwukwe ahụ. Pọl na-ekwu maka okwukwe nke kwụsịrị ike n'ime Kraịst, maka ndụ nke dị n'ime Jizọs. Ọbụna dịka onye mkpọrọ nọ n'ụzọ ọnwụ, Pọl dere na okwukwe nke dị n'obi nyere ya nkwa nke ndụ.
Pọl hụrụ nke karịrị ume nke ọ na-eku n'obi ya. Ọ hụrụ ndụ dị ka ihe na-adị ebighị ebi n'ihi mmekọrịta nke ya na Kraịst nke na-adị ebighị ebi. Okwukwe bụ okwu ochie nke na-anọgide n'ọnụ Pọl, nke na-ekwu oge ọbụla n'akwụkwọ ya niile. N'obi Pọl, okwukwe pụtara ịmakụ Kraịst n'uju ya niile. Okwukwe abụghị naanị ihe a na-ekwenye n'isi iji gosi na anyị maara ụkpụrụ dị iche iche nke nzukọ. Nnukwu nke Samuel Taylor Coleridge, ọ sịrị, okwukwe bụ nkwupụta n'ọlụ nke na-eme ka eziokwu ebighị ebi pụta ìhè ugbu a. Ụdị okwukwe nke na-akwụsị ike otu a bụ naanị nke anyị pụrụ inyefe n'aka ndị ọzọ. Ọ bụrụ na ihe anyị kwenyere edoghị anyị anya, kedu ka anyị ga-eji mee ka o doo ndị ọzọ anya? Ọ bụrụ na anyị amaghị na anyị nwere ya, kedu ka anyị ga-eji nyefee ya ndị ọzọ? Ndị nne na nna, mee n'onwe unu ka unu hụta ọdịnihu, chee echiche n'afọ niile gafere ụmụ unu, rute n'ụmụ ụmụ unu. Gịnị ka ị na-ahụ? Okwukwe gị ọ ga-anọrọ ụmụaka gị? Okwukwe gị ọ na-eweta owuwe anya nkwụsị ike na-efe efe? Okwukwe gị ọ kwụsịrị ike? Ọ bụrụ na ọ dị otu a, ị nwere ohere inyefe okwukwe ahụ dị oke ọnụ ahịa n'aka ụmụ gị. Ha onwe ha ga-enyefekwa ya n'aka ụmụaka nke ha. Ọ bụ otu a ka Chineke si chọọ ya. Ọ bụkwa otu a ka o si doo ụkpụrụ ya. Ọ bụ ya mere o ji gwa anyị n'akwụkwọ Deuteronomy ebe ahụ anyị gụrụ ka anyị were ihe ndị ahụ nke anyị kwenyere na ya, nke anyị kwenyere n'ime obi anyị niile, nyefee ụmụaka anyị bụ ndị ya onwe ya nyere anyị. Ga-abụ na ha onwe ha kwa ga-enyefekwa ya ụmụaka nke ha. Ọ bụ nke a ga-eme ka n'ezie ka anyị zụlite ọgbọ sitekwa n'ọgbọ ruokwa n'ọgbọ nke na-atụ egwu Chineke. Dịka anyị na-agbalị ime nke a, ka Onyenwe anyị nyere anyị aka gọzie anyị n'aha Jizọs. Ka Onyenwe anyị nọnyere unu niile bụ ndị ngere anyị ntị n'olu taa. N'ezie, ekwenyere m na Chineke sitewo n'okwu ya ma gbaa mụ na gị ume, bụ nke a kpọrọ ezinụlọ ewuru n'elu ugwu. Ma otu ihe ị gaghị echefu dịka onye nke Kraịst bụ ịgba mbọ ma gaa n'iru tinye okwu a n'ọlụ, n'ihi na ọ bụ onye na-etinye okwu Chineke n'ọlụ ka Chineke na-agọzi. Dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-05-51-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs.